Ngwakwanụ ụmụnne m soronụ m ka anyị gaa zụọ ngwa nri n'otu n'ime ebe a na-ere ngwa nri ndị be anyị ebe a nke a kpọrọ African Food Store ma ọ bụkwa na African Food Market. Dịka ị na-ahụ enwere ọtụtụ ngwa nri ndị be anyị ebe a. Ndị nke a bụ ọgbọnọ enwere m ya ngaghị azụ ya ugbu a aka m nwere nke njibịa. Nke a bụ ha kpọrọ ya banga spice leaves, amara m ma nchụanwụ ka ụdị ọzọ. Lekwa nchụanwụ ebe a, ọ nke a ka mma mana ọ ya bụ na nke mbụ ahụ dị ka ụdị ọzọ ma ọ bụrụkwanụ nke ndị Yoruba na Ishekiri ji esi ofe banga ha ji starch eri. O nwere ike amakwa m nwekwa ike ọ bụrụ na enwere ụdị nchụanwụ ọzọ. Enwere ọtụtụ ngwa nri ebe a mana nke bụ eziokwu bụ na ị gaghị eji n'ihe echekpọrọla echekpọ nọtere aka tụnyere ihe ka dị ọhụrụ maọbụ ihe dị ndụ. Ọ bụ nke a ka ndị Naịjirịa ji ka anyị mma. Lekwa ụgụ. Mgbe m na-azụkọtacha ngwa nri maka ọbịbịa m, di m asị m esogbuzila onwe m zụta naanị ntakịrị hapụzia ndị ike na-ekweghị m na enwere African store ole na ole na okirikiri ebe anyị bi. Nsị ya mba na m ga-agbalị nnọọ zụta ka o doo m anya ihe m na-eri ọgwụzia anyị azụwazịa n'ebe a. Lekwa okpeghe ebe a mana amagoro m na nke nji si Naịjirịa bịa bugodo dachi ezigbo okpeghe Nsụka. Mgbe nke ahụ gwụrụ anyị wee zụwazianụ ndị a wee mara ka ha dị. Nke a bụ osino oshosho. Amaghịkwa m ihe bụ nke a. Onye ma biko ya kọwara anyị. Echebu m nọọ ụkpaka ụgba mana ọ bụghị ya. Nke a bụzi egusi ndị akwọrọ akwọ na ndị akwọghị. Agaghị m azụta ya nke nji bịa ka buru ibu ọ ka dị. Nke a bụ ọfọ eji arụ ofe. Nke a bụzi akụkụ ebe nke a na-ere ji. Ile anya hụ na nna ahụ ka nghọta nke dị mma. Ụfọdụ n'ime ha efuela ome. Ọ dị ka ha anọteela aka. Obi akachaghị m nsị ka nzụgodu naanị otu wee lee ka ọ dị. Nke a bụzi akụkụ nke mmanụ nri dị iche iche. Ihe nji azụ ihe ka tọgbọchago n'ihi na ebe nke anyị gafere aka m nwere ọtụtụ n'ime ndị ngwa nri ahụ. M na-ele ka m mara ma m ga-etinyekwu mmanụ nke a na nke m zụtarala. Nke a bụzi akụkụ ebe a na-ere ngwa nri ndị na-eme ka ụtọ nri pụtawanye ma mekwa ka nri kpokwuo onye. Ilekwa anya ị ga-ahụ ọtụtụ otuboala dị na komkom ebe a ma ndị nke ahụ a na-enweta na Naịjirịa. Ahụrụ m ya ebe a. Lee ha Jino na Derika. Ile anya ị ga-ahụgasị ọtụtụ ngwa nri a na-ahụ na Naịjirịa ebe a. Lee n'ọnga. Ma nọọ ha niile dịcha ya bụ ihe tụkwuru m n'anya. Obi dị m mma nnọọ ịhụgasị ngwa nri niile ndị a ebe a ka ọ bụ na m chọziri nzụrụ. Nke a bụzi akụkụ ebe a na-ere nri olulo dị iche iche. Nke a bụ garị ndị Ijebu ndị a na-ama ụra. Lee garị mmanụ. Nri niile a na-ese ma nke nri ji a na-erecha ha niile ebe a. Nweghị ụdị nri olulo ị gaghị ahụ. Nke a bụzi agwa. Ụdịrị agwa dị iche iche jupụtara ebe a. Ma oloka na ndị otu ya ha bara ụba. Ngwa lezianụ ihe ọ dị ka ahịa Naịjirịa ka anyị nọ. Ihe a na-atọgodu m ihe ọṅụṅụ ọbụla masịrị m bịa zụrụ. Lee anya azụtala Indomie. Nri ngwa ngwa ụbọchị ike isi nri adịghị mmadụ. Lekwa ihe ntanta dị iche iche jupụtara ebe a ma ihe ọṅụṅụ. Nke a bụzi ebe a na-ere anụ ọdụ anụ. This size is you can't know about that. This one. Enwere anụ dị iche iche ebe a ma anụ ewu, anụ ehi, ụkwụ ehi, shaki, afọ anụ wee dịrị gawa. Nke a bụzi akụkụ nke azụ. Ihe ndị ị na-ahụ ebe a dị n'ime njuoyi bụ nnukwu azụ arịra nke anyị maara na Naịjirịa dịka azụ ndụ. Egbuchala ya ebe a tinyezie na njuoyi. Ndị nke a bụzi azụ ndị ọzọ dịgasị iche iche. Ha juru nnọọ nke ọbụla ị chọrọ. Ọ dị mma ebe a ka a na-erezi anụ torotoro, anụ ọkụkọ nakwa eke ya. Enwere anụ torotoro amịtụrụla amị, nwekwa ndị nkịtị. Anụ bara ụba ebe a. O nwedịrị ebe nne eseteghị. O nwekwara akụkụ nne eseteghị dịka ebe edewere otuboala ndụ, ose mmiri, yabasị, jioko wee dịrị gaba. Ihe a na-ere ebe a bara ụba.
Ọ dị mma ụmụnne m, ebe nke a ka ihe nkiri a bịara n'isi njedebe. Nọdụkwanụ mma na ngwụcha izu ụka. Ugo chara acha na asị ya gazie.